Tupu m aga n'ihu, happy weekend. Ụbọchị makwara unu niile mma. Ise. Anụ m otu nwanne nwaanyị akpọ m na fon sị m nwa mba nọ m za. Na ya akpọ ụmụ ya atọ. Na ya gawara na nke nwanne ya nwaanyị. Na nke nwanne ya nwaanyị ka ya na ugbu ene. After everything ya conclude ole. Na ya ekpebiele n'ime onwe. Na ya laruo n'ụlọ ya ugbu ene. Ya ebuo ngwengwe. Pakulata akpa ya. Ụla dị ya n'ụkwụ. Marriage ya na di ya na ọ dị over. M si ogene nne m. Ole ihe ọwụ. Gwa m ihe ọwụ. Wetulata obi. Emene n'ike. Echi dị anya. Wepụta okwu a ka anyị taa ya ezo. Gịnị wụ ihe mere? Gwa m ihe ọwụ. Ka anyị magịrị ya ọnụ. Ya sị m nwa mba nọ m za. Ya sị m na tupu ya na di ya alụọ. Na ya na di ya yiri for 4 good years. Afọ anọ. Ka ya na di ya mere enyi. Afọ anọ ahụ nọ ya na di ya yiri. Nọ ya na-asara di ya kwa. Ya sacha ya eme ya ọnụ. Nọ ya nwa wụ the reason eji akpọ di ya oke agbasa ntụ. Ruo mgbe o ruru di ya, he propose marriage ya kwerekwen. Ọ bịa mee ihe n'isi ya, mee everything, megba ya ihu, lụọ ya ote nwoke na-eshi alụ nwaanyị. Etige wedding. Sị, ruo mgbe ya na di ya mege wedding. Mgbe a na-eweta gift. Nwanne ya nwoke na di ọkpara nne. Ebutere new washing machine nọ ihe o nyere as gift. Obiọma ebidebewe na ya na-ahapụga their beautiful family in the name of marriage. N'otu a ka eshiri nwee washing machine. Emerechakwala marriage, merecha wedding onye ọbụla ala share na di ya lakwa na balakpuru honeymoon. Ya gwa di ya na a ga-achọwe ka etige dize washing machine mee install ka obi denye nwere ya aka. Di ya si nsogbu anọ. Only 2 weeks ka ha nọrọ after their wedding. Yeshi ahịa lọta one day. Hụ na washing machine ahụ anọghị ebe ahụ. Ya jụọ di ya sị lekwe washing machine ahụ. Di ya si ya erele. Ya jụọ di ya sị ree washing machine gift nwanne ya nyere ya. Otu nne ka e nyere. Rekwene na ụdịdị anya gwakwana ihe ore nwa ya jiri ree ya na enidiri ya ebe a. Orere na ha ahụ ego eji eri nri ka orere na ihe shigere ihe ike. Ka ihe o ji n'aka ere washing machine ya receive as gift. Di ya gwawa datna na that day ha mere wedding ka ha wuru otu ọnụ arụ. Na ihe niile wu gift a natara that very day. Na obi ọwụ for ha na abụọ. Na ya nọ na washing machine na ọ na-awụ na obido ịrụ ọrụ na ọ na vibrate. Na ihe kwuru gbasara washing machine na elecha ya wụ ihe property ya ga-eme accept ka ọ nọrọ n'ụlọ ya. Ọ si elegide di onye ya ọnụ. Ya gbakwa nkịtị barikoro. Ya nakwana ihe ego washing machine ya jụkwana ya sị ngwa ọ chọrọ na enwe ya enwepụta eziokwu ya ka ha aga. Ya ebido tụwa ime. Nọkwa n'ime ịtụ ime ahụ asakwa akwa ya. Asa akwa ka di ya. Na ugbu a na ya eji ụmụ atọ nakwa asa akwa ya. Asa akwa ka di ya. Na even ya mụọ nwa n'ụlọ ọgwụ di ya na-eyi akwa na-ehip. 1 week or 2 weeks after ya mụchara nwa, ya ebupụtakwa akwa di ya bido sawa. Ya gwa ya buga akwa na laundry. Ọ ga-agwa ya na ndị laundry na ha na-eji brush asa akwa na ha asacha akwa na akwa nwụọ. Ọ si ya na-ele di. Ya gba nkịtị. Ntụ ime atọ ụmụaka tiri akwa ya onwe ya. N'ihi na ya enweghị house help. Ọ wụ na ya ga-emewu house help afford ọ ya ga-akwụli house help ụgwọ. Ya enweghị obi ịhapụga nwa ya hapụrụ ya house help ụwa. No. Ruo otu ụbọchị ebushiri akwa ya na-asa maka ya maka ụmụaka. Di ya pụta lege akwa anọ ya chepụtara. That day which is Saturday. Di ya banye n'ime ụlọ. Ka a ga-ebushi akwa ya niile nọ na hanga ndị o yirila eyi. Bupụta ya wụsara ya. So wa hụ ndị kemgbe ọ chịga akwa dịdịtị. Ya gwawa di ya na akwa ahụ na otu o shidiri igbe na ya dị tired. Na nwa ha ehighị ụra n'abalị n'ihi gịnị? O nweghị fever. Na ya abụọ mụgidere anya chi ehu. Na akwa o bushiri ebe a na ọ dịrị ya too much. Na ọ lekwe nke ya bụ kama o dosa ka another day asa ya. Mana ọ chọ ka asa ya taa wụ Saturday na ngwa na ọbịa kete bute mmiri. Ka ya asawa di ya ṅachanwa gbasawa. Di ya si enwe ike ime na onye ka ọ na-eji oji ụmụ nwaanyị ka ahụ. Na ya enweghị ike ime ihe ka ahụ ọkọga. Nọrọ nga gawa na sitting room. Nga cross ụkwụ na-ele television. Saturday after ya ma ọ bụchara n'ime ụlọ shie nri mee everything pụtazie ka ya asa akwa kele ugbu a na-eme. Ya gakwuru di ya mgbe ya sachara akwa niile filie na ọ nwere ihe ọ gara iwe n'ime ụlọ na ihe o kwuchara na ọ na-abịachi. Ya hụ di ya tiri ya sacha akwa ya saa akwa ụmụaka gbasa. Were akwa di ya nụtara pịajie eburu akwa buga laundry. Na the workload na ọ dịwarala ya too much. Na ihe ya wụ nwunye
na ọ mara mgbe ya gbadawara ma ike gwụwara ya. Di ya sị ya dat na ọ bụrụ na ike agwụla ya na ya fọs gaghị ịsara ya akwa, na ya gaghị enwe side chick rentiara ya ụlọ, na ya kwa ya dideti ebuga ya ebe ahụ ka ha asa ya, na ebe ike gwụrụ ya ka onye ọzọ ga-amalite. Ọ si ele di okwu ahụ gbaa ya njọ, gbaa ya obi njọ. Ya sị di ya suit yourself. Ya tọpụrụ ya ọnụ n'ihi iwe. Ya banye n'ime ụlọ mekọrọ ka ọrịa. O buru akwa anọ ntara. After like 30 minutes, di ya eburu akwa anọ ntara doye na moto pụọ. 3 days later, ya ebughachita akwa anọ ntara ebe emechara ya yon, mejicha hajicha ya, were pak etikwe na that same line na o ji eburu ya pụọ nga aka doekwuru ebughachita akwa anọ ntara, dosa ya na closet, werezie fon ya motowa n'elu tebụl, gawa na moto gaa ma ịga ebe ahụ. Ya nọkwa na bedroom, meseji abịa na fon di ya, emepe that message ọsị gịnị, ya bụrụ na ọnwa agbọbịa sendịrị that message na-agwa di ya na akwa ahụ o burula, na ya biko ya weli iwe na night wear ya nọ ebe ahụ, red night wear ya, na ọ bịawa n'ụlọ ya next time na o wetatụrụ ya na biko ka nwunye ya hapụ ịhụ ya, ya na ya bụ esewe. Ọ si ya gaa straight to ebe ahụ akwa ahụ o bubara, mepesha akwa ahụ, truly ya hụ that night wear red, mgba ka eji chịrị akwa ahụ, were fonu di ya gakwuru di ya si na o nwetara meseji, ya sị ka ya wetara ya this message. Notice na meseji a nọ fonu ya dị, ọ dị accessible, na lee ihe meseji mmadụ sendịrị ya, a lady sendịrị ya. Ọwụkwana onye nwe this red night wear, because ihe a wee ladies night wear, onye nwe ya. Di ya jụwa ya si ya data kwa si ya suit onwe, na ele ihe ọ bịara bịa jụ ya na ọkwa ọ gwara na ya suit onwe, o kwe ha asa akwa ahụ, na ndị kero asa na dị akwa, na enwe jighị okwu explanation. Ọ zọbiri ya fon ya, zọbiri ya that red wear. Ya nọrọ nga buru akpa ya, few clothes, kpọrọ ụmụ ya gawa na nke nwanne ya nwaanyị. Nwanne ya nwaanyị bido gwawa ya si ya na otu n'ugbo ya nọ ya za, ọ gwawa ya na kemgbe 3 months na ya batụlụga STD, na nke ya na ọ dị severe, na ha gaala ụlọ ọgwụ, dọkịta si na ọwụ staf, ihe a gụchiriwụ ọrịa di ya butere bige, na ya na ya bụ eteki wele treatment, mana obi agbawala ya, na ihe ya na-agabiga ọwụghị ihe ya ga-ahụ nwaanyị ọbụla ga-ewepụta ọnụ si na elekwe nye proof na enwere ihe di ya emege with nwaanyị ọzọ, ya agba ya nkịtị, ma o ruwekwe na nwanne nke ya. N'anya mmiri ya na-ekwu ya na vibrate, gbaka m ji nwanne m nwaanyị ya za ngwa wetu obi nne m, anọ na m ihe i kwuru, okwu m o kwere nghọta, iwe m doro anya, mmadụ agaghị ajụ gị mere iji ewe iwe, mana enwere tupu m aga n'ihu, enwere ụfọdụ ajụjụ m chọrọ ịjụtọ biko, and aga m like ka ịsatọ m ya sincerely from ala obi m, gwa m nke wụ eziokwu. Ya sị m nwaanyị gaba nọ na m gaa n'ihu, m si ya biko, kemgbe gị na di m ji biri, from mgbe unu mega enyi ruo mgbe ọ nọ lụrụ, fon ya ọ dị mbụ anọ na lọk ka ọ na-etinye fon ya na lọk? Ya sị m nwaanyị mba nọ m za, ya sị enweghị di ya hụfuru ya wụrụ na fon ya ebughị lọk, na fon ya na-ebu lọk 24 hours, na ọ Chineke mere o chetaghị tinye lọk ahụ bak, mere na ya jiri hụ ya. M si oke nne m, anụ na m ihe kwuru. Ajụjụ ọzọ m nwere ịjụ ọwụ, kemgbe gị na di m ji biri, enwere otu isi hụtawa ya like ebe ịmụ ihe ịchọ nwaanyị, enwere ụmụ mbiji ụkwụ yọtago, ọ na-agbatọ n'ezi? Ya sị m nwaanyị mba nọ m za, ya si ahụbe ihe dị otu ahụ, na di ya na ọ mara mma nwoke, na ọ dị educated, na ọ dị smart, the fact na di ya dị careful apụta na ya ga-aga ṅụọra ya iyi. M si oke, anọ na m ihe kwuru. Ka atọ m nwere ịjụ nne m, ewele iwe, fon ole ka di m nwere? Ya sị m na di ya nwere fon abụọ, one iPhone 11 and one Android phone. M si oke, that very day di m nwere fon ahụ, o butere akwa ahụ ọ gara bute, akwa ya ha sara mmiri ebubata ya, dosazie fon ya n'elu tebụl nọ na your bedroom, and ịnọ nga ahụ that day. Ọ wụ the 2 phones ka ọ dọrọpụrụ ebe ahụ, ka ọ just 1 phone, ka ọ naanị fon ofu fon ka ị hụrụ ka ị shiri gụọ the message? Ya sị m yes, na ọ desara iPhone 11 were the Android pụwa gawa na moto, probably na ọ gara gị mee call. M si oke nne m, anọ na m ihe i kwuru. Mmadụ aga ajụ na gịnị mere iji na-ewe iwe? Iwe ị na-ewe ruru m nne m, ka m gwatọ na nwochi obi ke m nne m. Ya sị m gaa n'ihu nwaanyị mba nọ. M si ya, fon ahụ ị hụrụ, di m kpacha anya gbotowa fon ahụ ka ị gụọ that message.
Ghana ahụ, that red ladies nightwear ịhụrụ ebe ahụ, di ṅụ zụrụ ya tige n'akwa ahụ. Di ṅụ chọrọ ka ịhụ that gown. Di ṅụ chọrọ ka ịhụ that message. Don't forget that anybody can go to a roadside and buy a SIM card and register it there. O nwere 2 phones. Mgbe ahụ ọ pụwara ka ọ gara switch a SIM card. She na that new SIM card send their message ahụ ọ chọrọ ka ịhụ. Ọ bụrụ na gị ị nwere opportunity iweta the phone number send that message. Gị kpọọ ya, ị ga-enweta ya. Yes, yes, na ya kpọrọ the number dị switched off. Maybe because mgbe ya bịa confront ọ dị na di ya kpọla the lady. Ha change the phone line because mana ya amatala. No nwere ka ọ zọrọla another SIM card. Na that number anaghị agazi aga. M si ya nne mama that number enweghị ike ịga n'ihi na ọ number dị ṅụ zụrụ o ji agbaga ṅụ game. That SIM card ahụ, phone number send message ahụ dị ṅụ mama ya. Na ịhụrụ that message wụ dị ṅụ chọrọ ka ịhụ ya. That red gown dị ṅụ zụrụ tige dị ya chọrọ ka ịhụ ya. And his reason for doing that is to get you jealous so that you'll be able to go back to doing what you used to do. Your husband adla used to go where he na-elezi anya na-apa ya. Ndawo adla used to it. Mana otu o shagaga about it, the very, very wrong. Mmadụ abụọ bi n'ụlọ need enyemaka each other. Ọwụ ihe a na-ahapụrụ ofu onye. The workload can be too much for one person. Ihe dị na-eme ha understand. But then, you can play your own game. Na ya nwere side chick ya. Na ya jụkwa ese na enwe ndị nwere side chick ahụ na-ezu oke. Ọ na-efu ha ihe. Ọ na-cost some of them, ọ na-cost ha piece of their families. Some of them are costing her a lot. No adult ni gaghị apụ ya jide. Na inyere ya ịhụnanya ji care for 4 years before na law. No na ahụta this thing no ịhụnanya and care ị na-egosi ya. Bring your own conditions. Mana ikwu na ị ga-ahapụ gị ụlọ gị ụwa. Ihe your sister gabigaga chọrọ cost in your own marriage. Of which ahụgam your husband trading the parts your sister's husband traded, which landed them in where they are today. Don't let it cost you your marriage. Iburu akpa ngụshi ebe ahụ pụọ. O nwere ike some lonely nights nwere ike ime ya. Tizie n'ime ihe na ọ dị mgbe emege, ihe ọ na-emege bụ. Emechazi unu dozie tomorrow. Eventually unu ga-edozi. By then, ọkwa apụọla ya ma already. Aga m asị wetu obi. Nọrọ n'ụlọ dị ṅụ shik ebe ahụ. Ego esegere na awụ ha agụrụgụgụ. Just adị ṅa amahụ na ike na-alụ ala. Ọ naghị ala elu. Eme ya ka ọ ghọta that yes. Na responsibilities abatala need help ya. You need help. Game nga awụla ka iburu akpa ngọpụwa. Ọ ga-enye ya unexpected results. Both of you don't need that. Gosi ya that na nsogbu anọ no problem. Na mgbe side chick ike gwụrụ ya. Na enide ọ bịara butere akpa nga. Bidesa na nsogbu anọ na ọ chọ ka enide o charịrị na ị ga-agbagharị. Mana for now side chick ịsagara no problem. Na enide o charịrị. Maybe na gịnị abụọ ga-atọka aka na sa akwa the family. Ọ ga-esa ma ike dị. Mana hụ na side chick ga-asata akwa ya ahụ ọnụnụ aka. Ka 1 2 na gịnị agaghị akwa bed again without aga n'ụlọ ọgwụ. N'ihi na enwene third person ị na-amahụ the person's medical history. Na ịchọ ihe ị na-amahụ ebia mara ṅụ. By the time you involve these small conditions, ọ ga-eme understand that na game na ya gbaga ofefe kwa ya. Ọ ga-apụta plain. Mana ọ bụrụ nke iburu akpa ṅụ na ị naghị alụzi. Don't go. Mụnne m ọhịa m gwara. Enwekwa ihe unu ga-atụkwasị. Ewu nwoke nọ nga na-elege m, ewu nwaanyị nọ nga na-elege m. Be very, very careful. Don't take your partner for granted. Ọ nga ọha m n'ọnụ. Enwekwa ihe unu ga-agwa nwanne anyị nwaanyị tụkwasịra m ya. Udo dịrị ọnụ.